Yeah, because kedu ife unu bịara ebe a maka na gịnị anyị nọpụtara fụ ndị mmadụ igurube mmadụ na-apụta nụ anyị na-asị ọ gịnị mere unu bịalụ ka unu wekọrọ UK ka ọ gịnị tụrụ bịa biko kedu ife unu bịalụ na UK. Okay, daalụ nwanne m anyị bata UK na mgbede a amarọ ka m mesi wee gụọ ọnụọgụgụ n'Igbo mana anyị dị over 70 people bata UK today, 70 supporters, friends, associates ndị anyị na fa na-emekọ n'ife gbasara football na Nigeria. Ka m bidogoro ịkọwa onye mbụ afa m bụ Chukwuma Ụba, onye Nnewi na Anambra steeti. Ọmụwa bụ chairman FC Ifeanyi Ụba. Ihe ada anụ maka onye abụ ife na-ewi kịta, and anyị akwadogo na anyị chọrọ ịbata na football, mee football ọfụma ka esi eme ka ndị be anyị nọ na be anyị na-ada agba ọsọ abịa obodo oyibo na ọzọ ebe anyị gbaba bọọlụ afọ bikos ife dị n'obodo oyibo dịkwa na be anyị. Sọsọ anyị nwa bụ klọb nọ na Nigeria, West Africa, maybe na Africa nwelu Brazilians na-agbala anyị bọọlụ. Yes, so ọ bụrụ sọsọ nọ ife be anyị mana anyị kpọbatara ndị agasị expatriates ka ha bịa ha gbasịa bọọlụ mbọsị anyị anaghị anaba ndị be anyị amụtakwa ife n'aka ha, ọ bụrụ ulu anyị. Daalụ anyị ekene eri nne na-ekenekwa Ifeanyi Ụba chetala echiche wee si mba na Igbo ya adị maka na ọyịwa ọ bụ maka na enwe ndị na-ekwu okwu na-asị na gị na-agụ ego na-asị na gị na Igbo amaka ezigbo obodo ọma ana Igbo amaka anyị enwere obodo ọzọ. Ọ ife ọ ya bụ na gịnị mere enwere oge anyị nwere Enugu Rangers ndị mmadụ a na-agba na-eme gịnị Enugu Rangers na-agba bọọlụ ha na-eme gịnị onye ọbụla na-agbapụ n'ụlọ ebe ọbụla na-agba na ka eje kirie ebe mana ugbu a Ifeanyi Ụba ewepụtago klọbụ anụnwa wee si ụmụ Igbo ebe ọbụla n'ụlọ unu kwado ya kwado ka o mere. Enugu Rangers n'oge Anambra dị n'otu ekewa Anambra na Enugu steeti ife n'ọkịta bụ Ifeanyi Ụba na Anambra steeti niile. Ga m bịakwa ka gosi gị ife ọ bụrụ ọnụ ka eji akọ klọb batara na Nigeria bụ ụzọ bido kpọkọtasịa ndị si n'obodo dị iche iche ka ha bịa ndị ka anyị malụ ka ha bịa kụziere anyị ife, ọ bụrụ obere ife. Ịbịazie na be anyị na Nnewi ebe anyị na-agba bọọlụ ịfụma stadiọm anyị na ife niile nke a bụ mọfụla nke anyị ji akwadoro bọọlụ ndị sọpọtas anyị na-egodo mmemme ego ofu nke a nwere nke ka o wee dị mma. Mana ị ga-enye m nke nyalụ ka ndị mmadụ fukwu na megịnị na m soro wee bili ọ gaghị esi wee dị maka na gịnị kedu ebe a na-ekwuzi ife a na-ekwugbu a bụ na ọ gịnị mere na onye ọbụla ebe ọbụla ị nọ kwado gịnị Ifeanyi Ụba football club maka na ọ gịnị egwu eji ugbu a. Ka m tinyekwa nke a anyị nwa ebidogo egwuregwu bọọlụ a olubeghị afọ na-abụ anyị gbago bọọlụ wee buo Federation Cup dịgo 74 years. O menube before na Anambra steeti mana o mere n'afọ Ifeanyi Ụba, Dr. Patrick Ifeanyi Ụba. Anyị gosighị dị nkwado anyị nọ na ya bido league last season gbaa 11th ruo na this second season Ifeanyi gbara over 4th wee mechi league. Ọ bụrụ obere ife anyị were na anyị alụbeghị ọlụ mana ndị mmadụ na-akpa anyị sị anyị na ụlọ anwago maka o nwere ndị na-ebe afọ 50 years abịabeghị nso ebe afọ. So ife anyị chọdebe n'aka ndị mmadụ bụ nkwado ekpele maka ekpele amaka ekpele ka anyị ji eje ekpele ka a na-ekpele onye isi anyị ekpele ka ọ na-eje na-abata na-emetụ ndụ ndị mmadụ maka ọdazi echele m onwe ya ọkwụsọ ndị mmadụ ka ọ na-echeziri. Dr. Patrick Ifeanyi Ụba bụ onye ya abụghị na-enwe mmekọrịta ma na o nwere ike n'ọchukwu ziri ka ka ndozie gị nke were ụmụ Igbo unu anụgo n'ihe e nyere m asambodo ewere nyabanya ya n'onu na ife anyị na-ekwu bụ na anyị nwa na onwe anyị anọdụ ya maka na ha ga-eje na West Ham. Ekere mbọsị na eje na West Ham mbọsị Satọde ka ya bụ ibe ya akpọtụ ya bụ echi niile ka ha ga-eme gịnị ka ha ga-eje na West Ham anụnwa mba echi niile ka ha ga-ebu na ụlọ nwanne echi ka unu ga-eje gịnị unu ha ga-eje na West Ham jee ebe afọ anyị ga-esokwa wee jee wee gosikwa unu na gịnị emelụ na nke abụrụzi nke a na-agbasị ya ọtọ na Nigeria na ka oge Christian Chukwufana Okalafa na ndị ọzọ gbasịrị na ha gbachara ihe niile anụnwa mana fanwa enwere onye kpọrọfa wee kpọgotefe obodo oyibo mana ka Dr. Ifeanyi Ụba wee mee gịnị wee si mba na nwa agụ efu na mba na a ga-eme gị na ya akpọrọ ndị niile a na-agba gịnị na-agba bọọlụ ha ga-akpọtafe obodo oyibo ka fa mee gịnị ka fa fụkarị ka obodo esi agba bọọlụ n'obodo oyibo fa mezie gịnị fa chekazie n'ụlọ
I never make any. I never. akụziri ndị be anyị na-amụtakwa ewele ewepụ ụmụaka ma ndị maka na ndị na-agbapụ ma ndị ekwesịrị ije ezu ori ma ndị enwere ọlụ adịgo n'ife gbasara bọọlụ maka ndụ mmadụ ka a na-emetụ aka. Daalụ, kedu ihe ịchọrọ ịgwa ndị Igbo niile maka na ndị Igbo na-ekiri kere ndụmọdụ ịchọrọ ịdụfa? Ndụmọdụ m na-enye ndị Igbo niile ndị nọ n'obodo dị iche iche ife mma gwededo bụ ọnụ na-echeta unu na be anyị dị mma, rapụ akụkọ a na-akọ ma n'ịntanetị kidnapping asịrị ọ bụrọkwa eziokwu. Ana m emekwa ọfụma a na-ebi mba anyị na tabanụ n'ụlọ bịa na-ewakuluo ụlọ okwu ebe o si. Daalụ, udo chiara ndụ yi. Daalụ nwanne nke m, anyị arapụghị mana ndị mmadụ biko kilienụ Igbo amaka. Nwanne anyị ya emekwa gị na ọya gwakwa unu okwu dị iche iche. Udo chiara ndụ ụnụ, ndewo, daalụ. Many years ago, when I stayed there for school, Our flight was easy, smooth, and our teacher called totally everybody. safe. He said, starting from today, Dr. beginning from today, for if you want to taking talk, the total make it talk responsibility English. and considering the idea. Lot of somebody like me, this is my first time in London, and I don't know how I am proud. Many years ago, when I stayed there Yes, for I school, do. reach one day, our teacher called everybody. He said, starting from today, beginning from today, if you want to talk, make it talk English. English. Because of English. English. My teacher punished me. Oh, English. Because of English. English. Oh, you could have done English. Because of English. English. My teacher punished me. Oh, English. Because of English. English. Oh, you could have done Our teacher got talk say anybody, we talk any vernacular, we talk African language, we talk my people's language, we talk any vernacular, sing body show, sing body show, sing because of English, because of English, my teacher punished me, oh, English, because of English, oh, yeah, cause I'm your oh, English, because of English, my teacher punished me, oh, English, because of English, oh, yeah, cause I'm your my body reach one day like that. We there for classroom. Change can't carry my pencil. Change my classmate. When I want to use my pencil, I call it change. I call it change. I call it change. See a change. Young pencil.
Unfortunately for me, my teacher here the vernacular. My teacher began to ask us, who speak the vernacular? Everybody began to point to me. My teacher said, Mecca, he said, Mecca, come on. He said, Mecca, he said, Mecca, hands up. My teacher carry mulala. My teacher carry mulala. My teacher carry mulala. Begin to get me. My teacher suffer me. My teacher will get me. My teacher suffer me because of English. Because of English. My teacher punish me. Because of English. When I was at Camot, because of English. My teacher punish me. Because of English. When I was at Camot. You see, as we want to take their languages, English, Latin, and what have you, and so we Africans take our own languages. And so we want to take their alphabets, A, B, C, D to Z. And so we Africans get our own alphabets. In the part of Africa where we are come from, our own alphabets, we call them R-B-E-D. It goes like this. R-B-E-D. Chicken lemon, precious table, V-E-S-H, wait, wow, wait. We'll take it again. Happy baby, finger chicken lemon, baby, precious table, V-E-S-H, wait, wow, wait. Because of English, they want to kill my language. Because of English, they want to kill my culture. Who will save Africa? Who will save my language? Who will save Africa? From English, from English, from English, from English, from English, from English, from English. Because of English, they want baby you pull over. In a light, baby you pull over. Baby you pull over. Back, baby you pull over. Baby you pull over. Reverse, baby you pull over.
baby, you pull over. In a light, baby, you pull over. Baby, you pull over. If in a man, they make me they follow your lane. I like how you there. I want make you follow me play. If in a man, they make me they follow your lane. I like how you there. I want make you follow me play. Your bumper, catchy. Your real lights, flashy. I don't feel you badly. You they making me want to go naughty. I'll take you around the world, my baby, oh. Baby, nah, nah. Baby, you pull over. Baby, you pull over. Reverse, baby, you pull over. Baby, you pull over. Show me your particular, baby, pull over. Baby, you pull over. In a light, baby, you pull over. Baby, you pull over. Back, baby, you pull over. Show me what you got. Baby, you pull over. Reverse, baby, you pull over. Baby, you pull over. Show me your particular, baby, pull over. Baby, you pull over. In a light, baby, you pull over. Baby, you pull over. I be you no like to dance. Me I like to dance. I be you no like to wine. Me I like to wine. Oh ya wine and I wine to the center. You know say we there for your matter. Oh ya tell all your friends like Casey. I whiskey there black while I not so. Your bumper, catchy. Your real lights, flashy. I dey feeling you badly. You dey making me want to go naughty. I'll take you around the world, my baby, oh. Baby, nah, nah, yeah. Baby, you pull over. Baby, you pull over. Reverse, baby, you pull over. Baby, you pull over. Show me your particular, baby, pull over. Baby, you pull over. In a light, baby, you pull over. Baby, you pull over. Back, baby, you pull over. Baby, you pull over. Reverse, baby, you pull over. Baby, you pull over. Show me your particular, baby, pull over. Show me everything I want to see. In a light, baby, you pull over. Baby, you pull over. Ah, okay. Baby, nah, nah. Oh, ya wine and I wine to the center. You know say we there for your matter. Oh, ya wine and I wine to the center. You know say we there for your matter. Oh, ya wine and I wine to the center. When you see a woman with a mission, you don't know. Are you ready now? Let me go show them. Show them. Mr. Flavor Fire! Shake you, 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 I think I want to baby so fine. I think I want to baby so fresh. I think I want to baby so sweet. I think I want to baby so fine. Uku sarambara na ni mumba no mo. Shake mao. Uku sarambara na ni mumba no mo. Shake mao. Baby dance ya go go go. Baby feel it go. Shake you, shake you, shake you, shake you, I think I want to baby so fine. I think I want to baby so fresh. I think I want to baby so sweet. I think I want to baby so fine. Uku sarambara na ni mumba no mo. Shake mao. Uku sarambara na ni mumba no mo. Shake mao. Baby dance ya go go go. Baby feel it go go. When you see a woman with some shit, you don't know. Are you ready now? Yo, show them. Show them. Mr. Flavor, shake you.
Shake